Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Ebuka. Ọchịchị etiti ekwuola ugbu a na ha ga-eji uwe njirimara ala anyị adịrị were dochie nke kakị ndị kọpa na-eyi ugbu a dịka otu ụzọ ụkpụrụ mwegharị ha na-ewegharị ụlọ ọrụ NYSC. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja nọrọ taa kwupụta ndonye ukwu ha na-adọnyere ọchịchị David maka na Rauf Aregbesola dịka ndị ndu otu pati ADC. N'ọzọ dịka ibe ya, onye ga-eji aha pati ADC zọkwa onye isi ala n'afọ 2027, Atiku Abubakar, ekwupụtala Kenneth Okonkwo dịka ọnụ ga-ekpuchitere ya n'oge achụmnta ntụliaka elu ọkwa onye isi ala afọ 2027. Kenneth Okonkwo nọrọ taa kwupụtara ọhaneze nke a site n'ọba soshal midia X ya. A ga-echeta n'abalị ole na ole gara aga, Kenneth Okonkwo nọrọ kwuo n'eze wara awa oge Atiku họpụtara Rotimi Amaechi dịka osote onye isi ala ma ya gaghị arụ Atiku ọrụ n'ihi mmegbu a na-emegbu ndị Igbo. Ndị omekome bandit nọrọ ụnyaahụ rie mbọmbọ oge ndị obodo damsara nke ọchịchị kansụl Malụ-Fascist steeti Katsina chụsoro ha ma lụso ha agha. Ndị omekome ahụ gburu ndị obodo mmadụ 4 ebe ndị obodo zaghachiri ha ma gbuo mmadụ 4 n'ime ha. Mba Russia wakpola mba Ukraine ma jiri ọtụtụ ngwa agha drone wakpo ha na mwakpo nke kacha kpụ ọkụ n'ọnụ kemgbe agha ahụ bidoro dịka ndị ha gburu ruru mmadụ 17. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.